Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Nonso agụchala akwụkwọ wee na-achọ ebe ọ ga-enweta ọrụ, nke mere o ji wee ka nọrọ n'ụlọ nwanne nna ya bụ Ejike na-eche ụbọchị ọ ga-enweta ọrụ. Ihe ọbụla Nonso mere n'ụlọ anaghị adị Chinwe nwunye nwanne nna ya mma, n'ihi na ọ kpọrọ ya asị. Mana onye chi ya adịghị n'izu, ihe anaghị eme ya. Ọ na-abụ achọọ igbu nwa nkịta, enye ya aja aha. Ihe gbasara Nonso na-ewute Chinwe nke ukwuu, nke mere o jiri horo ntutu taa kwuo na ya ga-egosi nwata ahụ ihe ọkụ ji ntị oke eme. Chinwe gara na nke otu enyi ya nwaanyị a na-akpọ Nkechinyere kọrọ ya gbasara Nonso. Ka o ruru be Nkechi, o jiri nwayọọ kọrọ ya ihe gbasara nwata ahụ, otu o si emekasị ya ahụ. Ọ kọrọ ya na Nonso agụchala akwụkwọ na mahadum pụta, mana n'ihi na o nweghị ihe ọ gụtara na mahadum mere na o nweghị ndị kwere akpọ ya ọrụ. O mechara kọrọ Nkechi na ọ bụ Nonso kpatara na di ya anaghị enye ya ego dịka o siri kwesị. Chinwe gara n'ihu kọrọ Nkechi na nwata ahụ buru ego di ya dọbara n'ụlọ ọ ga-eji kwụọ ndị rụrụ ya ọrụ ụgwọ ego dị 6,800, mana o nweghị ihe di ya kwuru gbasara ajọ agwa ahụ. Chinwe mechara gwa Nkechi na ya amaghị ma ọ bụ ọgwụ ka Nonso jiri wee kpuchie di ya ihu kpatara na ọ naghị ekwu ihe ọbụla gbasara ya. Nkechi bururu ihu elu butuo gwa Chinwe ka ọ laghachi azụ n'echi, n'ihi na ọ chọrọ ịga ikwu nne ya gbasara nwanne nne ya nwụrụ anwụ. Ọ gwara ya ka ọ laghachi azụ na mgbede echi na-abịa, n'ihi na o weela anya okenye ji ahụ ihe danyere na mmiri wee hụ ihe jeka ime. Gbanịa sonye ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị. Ndewo, ka o mesịa.